other places in Igbo city. In fact, mostly almost all the parts dị na Nsụka. As why ịnwa anwa as why no di iwe gba n'ilo. Diga amaro, there is an offense. So we ife na-esu unu. Digi malụ o wee ka na-eli nni gị. Ọ tọrọ atọ, ndụ ya dị at stake. Digi amahọ o wee ka na-eli nni gị. Nyawa na onwe ya, his future is at stake. Then gị nwa na onwe gị bụzi onye akwamiko. Ana nya izo amagwụdị m na onwe obodo adịghị eche dịka ịnata village. Inwe ike iche na ịnọ na city na-eme ya bifo mara ihe na-eme ndị nọ na city, ndị na-awe eme gị. So yeah, just this few bife nrụba ama nchọ use wee ka anyị malụ ka anyị chete ka anyị nachie back memory lane, ka anyị nachie azụ back in those days. Kedu ife bife afọ dị those days dobela ana anyị ọfụma. Mana today ọ dị ọzọ ife ana ayasa, because to me mmadụ ịgbagbu mmadụ take a life spill ọbara onye ahụ ana free is a no for me. Onwe mgbe ọ dịbụrụ otu ahụ na be anyị. Onwe mgbe ọ dịghị otu ahụ na be anyị. Ị nọkọta kịta anụ a bịa sị na ị na-egbu mmadụ. Before ị na-esiche na community ahụ apụ. Their deity o whatever thing ha na-serve the sacred na-adị egbu mmadụ, na-adị take that kind of sacrilege ga-egbu gị. Iya enwere ike ịnọrọ, you can't move. O nwere ike ịnọrọ if slump pụọ. Inwe ka ara agba gị ozugbo. A lot of things. Mana abịa m notice na these days ọ dị ọzọ. Ada onye mere mpụ ji eme. Alụ ji eme. Ihe dị iche iche ji eme. Kịta ịkwazi iko is nothing. Ịpụtasị mmadụ na ahụ iko sị ya pushing cup. Ha were ya na-ama njakịrị, were ya na-egwuri egwu. So ajụjụ nchọ ịjụ today bụ kedu ife bụ ife afọ ndị okenye did those days na-adị ọzọ today na-emebiri anyị anyị. Where did we get it wrong? How did we get it wrong? Kedu ife bata anyị yasasịrị all these things? Kita self ụmụaka amazi onye bụ okenye. Ụmụaka amazi ndị bụ okenye. Okenye na-enwefa adịghị respect kwụzidi onwe ha. Sometimes I wonder, or fault ụmụaka ka or fault okenye. Because in those days, they no born you well, they disrespect mmadụ. Amụrụ gị ọfụma. Asị na disrespect mmadụ. So ka anyị tinye ọnụ n'okwu anụ a, ka anyị mara ebe ana mpụ ji wee bido mebe naanị. O wee ebe ị ga-aga sị gị na ọjị adịghị adalụ anị ka ọjị na-adalụ anị. Tupu ọ bụ na ọjị adalụrụ anị na gịnị nwa na ama nji a wee bịa nụ nwaanyị ọsọ. Enwere a lot of tradition, beautiful traditions anyị nwe. But mụ na onwe m emecha ka mma gwu na ebe m fili na mmiri si wee baa isi ụgbọgụrụ. Ebe mmiri si wee baa isi ụgbọgụrụ mma gwu unu. Mana achọrọ m ịma na onwe onye na-eche ka nsi eche. Onwe onye na-eche ka nsi eche. Who is thinking like me? Ka onye na-eche ka m. Adụ mana mụ adị eche one pattern. Na-eche left, right and center. Because akara stop ihe akara ị na-eme no. Akara ịkwụsị ya yes. E decide ịkwụsị ya no. Or let's say e decide ịkwụsị ya yes and no, because even a na-enwe faction, enwe ndị kwelu na ndị ekweghọ. So kpọọ m na 07060485853. Kpọọ m na 09155708347. 07060485853. Kpọọ m na 09155708347. Hello. Good evening. Ke ime? Ka afọ gị na ebe isi akpọ m. Okay. Ozokwa, thank God ndị emene finally. Hey, afọ mbọsị mmiri ezo ha na emene. Ọ ya abụkwa ahụ.
Mm. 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 Hmm. Ọ dị maka. Hmm. Abeg, batagodo online. Bata online biko. Mhm. Daalụ sọ. Daalụ. And I'm telling you, ọ bụ ihe Chukwu chọrọ n'ụwa o. Ọ bụ ihe Chukwu chọrọ. Reply my message. Reply my message. Ọ ihe Chukwu chọrọ n'ụwa, I'm telling you. Hello. Ka ime? No, ka afọ gị na ebe isi akpa anyị. Okay, honorable, no. Hmm. Hmm. Thank God. Oh, no, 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 kita. Oh. Hmm. Honorable, I want to get a time yesterday against today. Ọ bụrụ na m ji ga-egwuregwu. Honorable, ya aghọta. Mgbasị mụ na gị ga-afụ nkọwalị gị ihe emelu m ebere mana ka ọ dịwa till then. Ọmalukwe mana ịma na onye ọwụ na brain capacity onye ọwụ na dị n'iche. Aghọta m.
Mm. Ama m, ekwe kọrọ m ama m. It's true. Amen. Mm, mm. Abụkwa m onye ochie o. Ọ nara ebe ejikwa. Mm. Daalụ. Daalụ sọ. Bless you too. Daalụ sọ. Biko nye m afọ nwa gị honorable. Ha honorable akọtụ. Honorable tina ji akpara mụ nwa. Mụ nwa like this anti Chinazọ ji gị akpara m for what? Amụkwa m ọfụma ma eji wee na-akpa eji gị akpara ya m maka gịnị? I wish na inye m afọ nwa gị at least nyekwuo m nọmbịa enwe m ohere ikpe ya na phone, right? At least ị bụ onye nke anyị kpọọ ya na phone wishie ya happy birthday. Ọ dịghị izi ịtọnụ 1, ọ dịghị izi ịdị 1 years today, ọ dịghị izi ịghọta the new age with ihe niile na-afịọ kịta na onye dịkwalụ ndụ bụ ihe fe gbaa first. Hello. Good evening. Ke ka ime? Ka afa gị na ebe isi akpọ m? Chinonso Paul no. Ọ bụrụ na omenala dị, kedu ihe mere a ji egbu mmadụ? Ka na o nwere omenala na-emegide mmadụ ịyafu ọbara? Ọ bụrụ na omenala dị, kedu ihe mere ndị mmadụ ji enwe the mind? Ndị na-egbu ndị a abụrụ ndị Hausa, ya ndị Igbo be anyị. Whether na ị bịara n'obe mmadụ gbuo mmadụ ọ na ị bịara ije outside gbuo mmadụ, ị kwesịrị aka gị inyefukwe n'ele ọbara, aka ọbara dị gị n'isi, ọbara dị gị n'aka, ana kwesịrị ịma then make something about it. Na sikwa m kwuo because n'otu a ka ọ dị in the days. Adegbu, you don't easily before egbuo mmadụ you are sacrificing the person to a deity. Or yes, it's mostly tradition. Ịma nnọkọta nnọọ for no reason ga gbuo mmadụ. Hello. Good evening. Ke ka ime? Ka afa gị na ebe isi akpọ m? Anwa. Ọ fụkwa ha o. Mm. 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 Mm.
Daalụ sọ. Daalụ. Unu na-afụ ya, unu na-afụ anụ ya, unu anụ ka o si ada, otu o si adị mgbe ahụ. Anyway, ka anyị gaa musical break nnachieta azụ ka anyị bidokwa ebe anyị kwụsị, just ka anyị kpọchara obere egwu. Anyị ga-akpọ happy birthday for nwa nwoke honorable Ndubuisi. Iwe ga-adịkwa n'ọkụ na m akpọghọ before now. Ịma na ebe 4 ka m ji abịa on air, so anything m chọrọ ime bụ by this time. Enwere m power na ndị ọzọ. Ebe a ka m nwee ike, ebe a ka m nwere ume, ebe a ka m nwee time ịkpọ anybody for birthday on air. Ịghọtago? So iwe ga-adị n'ọkụ, but anyị na-ewish ya God's blessing, open doors. Chineke ya na-emepe ụbụrụ, ọ na-agụ na-amụta, ka ọ hapụ ichezọkwana, ka ọ hapụ ịbụ ndị bụ na ha gụcha ha echezọ. Onwe ka ọ ma dị na a ga-akwụ school fees, mana nwatakịrị gụcha ochezọ ihe agụ onwe ka ọ dị. Mana nsogbu adịrọ, anyị mana onye nwaanyị ga na-edu ya n'ọpụpụ na mbata ya. O ejikwana flying colors wee bata, make gị proud as the father. Ndewonu, ka emesịa. Nna Anachieta. Anachetago m azụ na Volt 104.3 FM. Yes, so Aunty Chinaza ahụchiekwa n'azụ. Ana m agbagbu egwu na background. Ịghọtago? Maka na egwu a wee gwa ya why ke Bright Chimezi ọ dị aka nke ọ dị adị old. Ihe ọ na-ịchọ emewite egwu a ihe emenwe ya, maka na ihe agbụ ya awụ ya awụ. N'ụbọchị nke taa bụ Thursday 7th August. Na-asị unu daalụ. Ọ bụ na just na-join anyị, ịbịabekwa late mana ịbịatụgokwa ọfọ nwantakịrị. Mana asị na it's better late than never. Ọkwa ya, ọkwa ife ekwuru. Cheta n'ụbọchị nke taa anyị na-ekwu kedu ife mezilenụ. Tata bụ Thursday, so we are taking it way back. Kedu ife melu omenala anyị, ka ife melu na adị amazi ndị mmadụ. Onye ọbụla na-eme ife ọjọọ anas free. Onye ọbụla na-eme ife ọjọọ escape ya. And o gosi that na if something is wrong somewhere, maka na onye bịa mee na ibia emekwara because na ha na-ana scot free, ha ga-asị na nwere ife na-emezi ya na ọbụrụzi those days na ife nke. Kedu ife mebinu, kedu ife meziri ihe ji wee turn out like this, especially in terms of EF ọbara. Anyị na-aya kịta na East, ifu na East bụ the one of the most insecured place enwe na Nigeria. In fact, ọ dị m ka anya dị one of the most insecure in the world, because this incident anyị na-anụ every day, one day one story egbu ha mmadụ, eme mmadụ kidnap, eme ha mmadụ kidnap, ezuru oshi. One day one story. Normally be anyị bụ ebe omenala ka sie ike. Mgbe ụwa ka dịkwa n'ukwu nkwụ. Mana notice m na kịta onye ọbụla na-emeze mpụ. Onye nyụrụ arụ, ọ nyụrụ nsị, nyụbanye n'ime chọọchị, onwezi onye na-ekpo nsị. In fact, kịta anụ abụ na asịzi na before asị na nkịta riche nsị, nọ nkịta kpụ nsị n'ọnụ ka eji ama nkịta ri, mana onye ọbụla na-alazi nsị, na-eri nsị na without minding. Adịkwa m sure na a na-akpụ ya rụkwụzi n'ọnụ agagharị, because onwezi onye send in. Ha fili na ife niile emego gịnị adị ọzọ ka ọ dị ife aya sago, so onye pụta ọ na-eme ka osisi ya.
so ajụjụ m tata wee bụrụ kedu ife kpatara ya, kedu ihe kpatara ihe a, o nwezikwara ebe nya bụ omenala dị ọ ya bụ ife mee like this ndị in fact ihe kwesịrị ọdị ime because ị ga na-atụgodo ụjọ maka na ịma na ana ndị a na-abịa na ndị a kịta anụ anafa adịrọ mma ịmagodo na anafa in fact before ime ihe ị ga-ajụgodo ese ọ enweghị examples set na onye mekwara ụdị ihe a mekwara ihe o mee mana ọ narọ free so ijegodo ime ụdị ihe a ga-asị gị n'obodo a ịnụrụ onye gị na ya na plọt ife ọjọọ ahụ ya anụ gị ya asị gị n'obodo a ka ị chọọ ime ihe ọjọọ. So kedu ihe melụnụ, kedu ihe melụnụ, kedu ebe mmiri so ebe n'ọpị ụgbọgụrụ. So kpọọ m na 07060485853 ma kpọọ m na 09155708347. Cheta na anyị na-ekwu maka omenala anyị, alụsị anyị, ife na-abụ ndị mmadụ cheta ana ebe fa nọ ụjọ abịa afọ arụ oyi a na-atụ ha na ha ama mmekwa ihe ọjọọ adịghị ama ama. Hello, ka ime a na-aka na-ama ndị mmadụ kedu ihe mere ihe ọjọọ ji eme, kedu ebe mmiri so ebe a n'opi ụgbọgụrụ. So ị na-ekwu no Christianity bụ ihe batazi na ihe ọjọọ na multiplies. Ọ ya ka a na-ekwu no Christianity introduce no forgiveness now. Daalụ so alright adụ ncheta na uche onye adị njọ alụ ife anyị na-ekwu kịta bụ kedu ife melụnụ, kedu ife melụ mpụ ji emezi naanị, kedu ife melụ na onye ọbụla chọ ime ihe ọjọọ adịa blink zide twice adị echezikwa eche. Hello, good evening, ka ime. Wow, ka afọ gị na ebe isi akpọ m ifi nwa nnọọ. Welcome to the family. Daalụ imi nyere ihe a daalụ.
ya na-etinye ujee n'afa mgbe ahụ ọ jụọ ase onye nwa m na-eji kpọbatara ezinụlọ kedu ụzọ adịkwa ndụ ọdịkwa ụfọdụkwa n'ezinụlọ ahụ dee ọ bụrụ ndị be nke nwaanyị ga-ejikwa jikọta asị isi nke nwoke onye a na-abịa ịnụ nwa ya nwaanyị ndụ ọdịkwa ahịa ọ ya amụbakwa dee na ajụta ese ahụ ihe ọ bụrụ afa si n'ụzọ adịrọ ajọ kedu ihe a ga-eme okwu kedu ihe a ga-eme onye na-agbalị afa ya ajụ ajụjụ ya akụzie ya agbazi amara ihe a ga-eme na ọ bụrụ na ọma ọbụkwa na ọma nwe isi okwukwe na ọma nwe isi ezi aga mkpa na anaghị azụ mana ọ bụrụ na a sị na o nwere ihe a ga-eme na enwesịrị ụzọ emenye bụ ụzọ aka dee mkpụrụ mgbe ọmụmụ ga-abata na ezinụlọ ndị anụrụ ọfọ nwaanyị dị ime tupu kwesịrị ịgara ajụba asị kedu onye bụ onye a na-abịanụ ọ na-agafe mma ka ọ na-agafe njọ ka na o nwere ndị na-abịafe ụwa ụfọdụ ya asị na ebe ọbụla ha jere ha amaghị ọ bụrụ ihe mụzi a na-ete dị ya anya ndị ọgbaji ya niile echiche ya na-ajụcha na-asị ajụcha asị a n'igbo onye ihe ha fụrụ n'ebe nwa a na-abịa nọ ebido mezibere nwatakịrị ụzọ fọm ọpụta nka bifo amụọ ya so mana ihe anyị na-adị emezi achịta maka na onye ndị okenye anyị niile nọzi n'ụlọ ọgwụ enye ya ekwute bụrụ oriri so ihe ndị mebidoro mebido kamgbe ọ dị ka nwanne m nwoke si na ezi ihe alụọ na Jizọs agbagharụga anyị ọzọ ya so onye ahụ na melụ gabazie so onwekwu ihe a gbara whatever a man sows ọkwa Baịbụl ahụ ịkwata akụ ya n'ọsọ gidi ndụ mana kedụzi mgbe a ga-erip what you sow because otu si afụ kịta a na-egbusisizi ndị mmadụ ọtụtụ nwere nkịta amaghị ebe placenta ụmụ ha dị amụọ nkịta ụfọdụ na-echefu ya n'ụlọ ọgwụ ụfọdụ ndị ụlọ ọgwụ eburule mana nna mụrụ nwa kwesịrị inwere placenta kwụrụ okwu n'isi nwa ọ mụrụ buo ala nye ya kwupụ okwu n'isi nwatakịrị ya onye ikwuru n'isi nwatakịrị ahụ ya pụta ife mana onye ijiri si ọ na-asa n'aka ọ nwere onye mara ihe a na-akọ so ebe a nụwa ka mmiri si wee bawa okwu kwụsị na onye maka ihe akụziri nwa gị ọ bụrụ na ị mara ihe a ịmaghị ya mana ịmara ya nwatakịrị pasị ya on to generations a na-apasị ya on mana anyị nche niile ụka degolu gatọkọ ihe niile mana atọwakwa eri ezigbo ọdịnala anyị mana ịchọghị echiche yọtadịkwa anyị mana ozi na ndị ụka ihe niile na-emezipụta ụzọ esi mmadụ nke bụ nke ezigbo mana ihe ịchọọ ihe omenala gbachibu jọs gbuo ya n'ọnụ gbachibu ya ka obi gaa na the right path that is where light is that is where truth is because ime ihe ọjọọ ọnịcha anaghị egbu onye aka ya dị ọcha ime ihe ọjọọ onye ahụ mere ihe ọjọọ ka arụsị na-eje jụọ mkpụrụ afụnụrụ m ebe a sị na arụsị gburu aka ya dị ọcha is because na ya anaghị afụ obi mmadụ ụfọdụ ya na-akọchasị na ha na o nwere emerọ m ihe emerọ m ihe a mana mgbe ejezie nkuzizi onye agazie ka anyị jerezie na arụsị ọsị gị na feti ya fọbidi ya ọgbawa ọtọ ọsị gị na feti ya na ndị ụka ha ga-eme ma na o nwere ọ na-aha bikọs onye ga-asị gị bịa ka eje bee ihe na pleti ka eje na arụsị ịma na-aka onye a na o nwere ihe ọ na-ezu ihe ọ chọzi bụ ebe ọ bụ na human beings can not protect you ka arụsị protect ya ọsịsị dị mgba ka anyị jezi onye ahụ agbawa ọsọ so ekwube ihe a ihe kọsụrụ ihe a bụrụ ibu nọ na most of our people was anaka anabe nna gị ada azọzi bikọs na anabe nna gị amara onye ebe ịghọtago anwụtuo nwatakịrị mbọsị ahụ a ga-anọ nwatakịrị akwa ka a ga-atọ ya ụkwụ na kpọpụta ya n'obi obibe nne ya ndị ichie ebikwasị aka n'ebe nwatakịrị ahụ ọ rie ezigbo ọfọ ndụ mana adị edozi ya kịta onye amụrụ kịta ejeme dedikeshọn n'ụlọ ụka ka ị na-eme dedikeshọn onye isi bụ ihe mere ịkpọwa na nna gị ọma nza gị maka ọmara oriri asọkwa m na ụka adịrị mma mana ụka bụ anọda people's religion na ife esie nke anyị ndị China na-arụ ọrụ n'Afrịka niile o nwere onye mma na-arụ na Dangote refinery ọ sị na before Chinese erectie anything a na-arụ there they will do their sacrifice na kpọpụ mmụọ nọ na be nna ha mgbe ụfọdụ na-ejiri ezi mgbe ụfọdụ na-ejiri ya another animal and a na-eme everybody will play iji gwa gị na be nna ha na-ele ha aka n'ihe niile ha na-arụ bịa na anyị hafụrụ nke anyị ya na-emebi ya
because I would have wished na ị ga-aga on and on, but nsogbu adịrọ. Daalụ. Ọkalị. Go and do research. Because Bible and Abraham Meleka, all history. But if you want to know your own, go and do research. History, only a matter of your history. Somebody will fabricate something and tell you this is your history and you believe it. And you don't ask questions. So, Daalụ sọ, daalụ. Akwụ na anugonian. And a lot of times, ana why na-ekwu omenala, placenta keeps coming up. Placenta keeps coming up. And I wonder, kedu ihe melu ekpofuokwa nke mo? I think mgbe m tonite afọ nke my last born. So when my parents ha. Okay, yes, because anọ m amụọ ya afọ m ya. All my parents ji ya n'aka. Ama m ihe ha ji eme, mana anọkọta m afọ m that day, the next day afọ ọzọ m, ama m ihe ha ji ya wee eme. But now it occurred to me that no ga-abụ ikwukwasị okwu a, because another thing bụ as na ịchọ for the placenta nọ na anabe nna onye ahụ ka a ya enipụ ya. Iman just nye ya na any land ana ọbụla sọọ gị na ọbụla ebe ị ga-eni ya. So kedu ihe mere ọtụtụ ihe ji efunala ya anyị? All because na ya adịghị aware. Anyị agaghị to the right people ime gịnị inweta the right information, and that's that na onye dero informed the deformed, and knowledge is power. Ihe mean by knowledge is power bụ na ihe ịma ka ị ga-eji wee na-aba. Ihe ịma ka ị ga-eji na-aba. You can't give what you don't have. And ihe mere anyị ji enwe insufficient teaching bụ na ndị na-akụzili anyị nwere anything ha ma. Or just textbook teachings ka anyị na-anụzi now. Anyị adịghị anụzi the raw teachings, otu o si wee dị, otu o kwesị isi wee dị. Hello? Hello? Ka ime? Ihe apụtakwa n'ebe ị nọ ka anyị nwee ike na-anụ ihe na-ekwu. Onye na-ekwu ọnụ n'akụkụ gị, voice ya ka dị high karịa nke gị. Alright, 0706048583. My bomb na 0915-570-8347. Hello? Good evening. Ka ime? Ka afa gị na ebe isi akpọ m? Ada from ebe? No, Ada. No. Daalụ. For instance, like for my family, they to wear family man, it's a man on the same. We're more quality, not the same rate. When you make a building a family, we are not free. Even up to now. Everyone, you get in a one year. We have another problem. Ke village bi ya? Wow. Nke nka nọ ebe a? Okay. A na-anụ gị n'oji. Iwe jekwa m itie nke ndị nke anụkwa m na law na ihe na ha chikwala ike.
akpụrụ site na akpụ iwu ya saịdị nke a dị isi nwoke saịdị nke a dị isi nwaanyị ha ndị okenye nọ mgbe ahụ ha na-aga amara ihe ha na-eme ebe ha ihe ọbụla ihe ha ihe ọzọ nwere ihe nwoke ọbata ebe ha ụma nnapụsị ma ha sị na ndị nwunye mmadụ igwekwu nwunye mmadụ nke abụọ ha dịbetị ga-anọrọ ebe ahụ na mma nkwurezi ihe ha ji eme mana ọ ejide gị ọ bụ na ejideghọ gị ịnago free chere ka m bịa o ije zuo shi kịta aka ejidere gị ana ga-ejide gị ihe ị na-akọwa ọ kwesịrị ịbụ nnukwu problem my sister ke business bi ya wow wow okay na That's beautiful. Yeah, the good news. The good news unu go today na program. Asuni here good news unu go today na program. Thank you for sharing. Thank you so much. Dalo. So. Apụta si na nsị gị that na akwefo. Sometimes some ndị bụ na Christianity mama but echezo na your root. Because ndị meru Christianity introduced to us jekene befa. Most of them adịghị aga church. Ha adịghị aka church more than 1 or 30 minutes. Mana anyị ga-eje church ị ga-afụ nwunye mmadụ ọ nọ na church for 5 hours. Ị na-ekpe ihe ikpebe all your life. Ị na-ekpe the same prayer. Injunu go onwe gị ajụ sị kedu ihe mere iji ekpe the same prayer point every single time. Nothing is happening. You just go check ebe isi wee pụta. Every single time. And when they na fa the luck ife na aga they don't need to see their he need read them ihe omenala or anything. And when they na did that luck but when you saw na those people why not step back jụọ nna gị ajụjụ jụọ nna mụtalụ nna gị jụọ your uncle si ha nekwa na o nwere ihe need ime other than this. Hello. Good evening. Ka ime? Adị m oyi. Amen o. Daalụ. Afa gị bụ gịnị? Third master. Oh. Afa gị. Oh. No. Daalụ sọ, stud master. No.
akụziri mmadụ ihe ife kwesịrị na ya ma mmanya ihe karịa mmadụ mgbe o lechatara anya dịka Jizọs Kraịst bịa napụta ụwa from mkpagbu ekwensu ọ bụrụ mmadụ ekwensu na n'ụwa na-eme ọfụma. That is the reason why Igbo what are you people? But by the special grace of the Almighty God, this program at least will enable some people in the view of the after going to be whoever I'm to go for the whoever in the whoever and that's what arrows. Let me tell you, Muma, if you may take it was my time, they took the pension, they stop crying. Where food is even in my back, where food has kept no truth. Yeah. No truth. And but you know to make about it. You need to maybe if any nation make it that name to do well. Too much arrows in the mother of our what was the arrows to do them? The power was down in there. What if I was in there? Every month in that was more. If one of them was that you cannot escape God. You can escape, you can commit any kind of sin. You will ruin all you know, and mind of just will ruin me, but then again, I was abroad. It's evil. Yeah. It's not like that with God. Everybody is okay for God. Everybody is okay for God. When I'm matching my rap with radio, which is Jesus Christ. Jesus Christ is the truth. And Jesus Christ. Somebody called you and said that Jesus Christ, the story of the Bible is the history book of another nation. Ononya Amarono, oh, that nation, only Bobia, young one who are in Bobia. Yes, you want to Bobia. He is the best, that we are the people of the Bible. And you are going to be Igbo. India, Mara, India, it is our origin from Israel. Then when you go to Asia, women in Asia country, it's not one for that. The Igbo tribe in Nigeria, that they are the real Israelites. You can go and check it out from your source, any source. There's this country called Malaysia that says everybody is allowed to Malaysia except the country Israel. But they are not the race. Now, you can adapt to the Israel. India. Just like the India. The whole world. I'm not in the other man, the other thing now. I'm not even the one. When you're shot in a different continent and on the top of village, where the people are in. It's our all the same way to name it. All right, time adịọzi time adịọzi but ọghọtago m ebe ị na-aga anyị enwetago your point, right? So because of time, yes. Onye ọbụla maka ihe Chineke gwara anyị o nwere ọtụtụ ihe many of these people na-eme na ha na-eme arụsị they are really worshiping God but not knowing that they are worshiping God, and because they don't know that they are worshiping God they continue to commit so many people. You get that? Ihe m na-ajụ now, ihe m na-ajụ kịta, ihe anyị na-ajụ today bụ aka m ịjụ gị more ajụjụ but time adịrọ. So maybe tomorrow when you call in, I ga-anabata gị because I na-amụta things every day. Ịghọta? Every day we learn. Daalụ so. Alright. Amen. Daalụ. Alright, so yes, uche onye adị njọ kedu ifilo, but ka anyị na-ekwukwa uche onye adị njọ ka anyị dịkwa right in all our sayings. Ife niile anyị na-ekwu ka anyị make sure na anyị na-ekwutekwu ya and na-ezo. The truth is that before Christianity, enwe ihe ndị nne na nna anyị na-asa aba na-akpa Amadioha ma a lot of it, you understand, and things na-aga ọfụma. Onye ka o ji awa nọkọtakwa asị mgbe ochie mgbe ndị nna anyị ha kedu ife menụ if really
if really that na ihe adịrọ mma those days, why do we keep going back to ọ bụrụ mgbe? Because something is wrong somewhere. Anyị adịghị asị gị febe enwe ka ị ga-esi efekwudie Chukwu sef. Onwe bụ a lot of pastors today na-akpọdo Bible isi na anị kọwala ndị mmadụ, misleading them. Onwe otu ị ga-esi wee fee alụsị, kwesịrị ife alụsị kama na onwe some imago ife ị kwesịrị ị na-eme as onye Igbo, as onye nwe tradition. Because I keep saying this, if you leave that tradition the bad, why do you end up doing traditional marriage? Kedu ihe ma iji eme traditional rites? And ogbugbu anụ egbuo mmadụ reckless killing na-adịrọ those days. Ọ dịrọ. O ji ama nkwe gị isi na ị na-ebunite mma ọ bunite egbe. I got the story of things fall apart. Even Okonkwo mgbe o gburu nwa bia had to go and hang himself. Anyway, consequences. My problem bụ na people adịghị meet the consequences. Like there was the consequences for our actions. So onwezi onye na-take responsibility for ihe ọjọọ ha mee. So onye ọbụla na-emezi melụ gaba. Back in those days, people can wear conscience. Carry in the days of Christianity now. Christianity dị mma. Oh no, o wetara a lot of things. Civilization, light, this, but that doesn't mean that those days na anyị nọkwa n'ishi. O nwere ịdịnu ndị Igbo na-atụ ka gịnị nwe nke ka nhakwa ka nha. Because every day parents chi aka n'obi nwa ha pụọ, ha chiri aka n'obi nwa ma ya anatakwa. Because ihe a na-emezu tụtụrụ ugbuo. You now pick the corpse of your child n'ụzọ. Ihe na-emebi ihe na-ayasa. I actually blame ya na Christianity or no tradition or culture or tradition, of course. But something is wrong. What would be fair no way maybe? And before Christianity, things the I will not lie. On how my grandmother knock at all one aka still maziketa no drop otu aka all the before. Oh, a man on 2025, he has refused to be on social media. I say that social media bo damage ka ọ na-damage ndị mmadụ. Asị dị na social media, eziokwu dị na social media. Ịchọ ka marriage gị mebie tinye na social media. Ịchọ ka something good Chukwu nye gị tinye na social fish magnet ọkwa social media, ifu Instagram handle. I'm not through that way ka esi target by this boy. Because when I see a young person die, careless death, ọ na-ewute m. I just imagine my brother or my son in on that situation. So the very bad. And they were appalling. Onwe ka ọ dị. Because ihe na-ajụ kịta bụ kedu ife melụ ma Christianity nwan ma Bible, whether forgiveness or not. Forgiveness dị mma, yes. Ọ bụrụ obere ihe mmadụ, because even the Bible said that na Chukwu bịa, God, Jesus Christ came, ọ bụrụ ka o wepụsịa ife niile dị na Bible. Ọ bịa mee finishing touching. Imago mee some things, hajie ya. Even ọ ya gwa gị na ọ bịara abolish, na ọ bịara ime gịnị? To, add some things. And I bịakwa sị gị give to Caesar. Caesar ahụ bụ onye. Caesar ahụ bụ onye. Ọ Caesar nọ na be gị ka nke nọ na be m. Ka nke ịmagon. Anyway, anyị ga na-ekwukwa ya because ihe na-ewute m bụ na ihe na-emebi and ọ dịrọ mma. Ebe a ka m ga-abịa na njedebe n'ụbọchị nke taa si unu daalụ nso nọnyelụ m. Echi na ga-abụ ụbọchị ọzọ m na unu ga-anọ na Volt 104.3 FM. Onye mara asụ sụọ n'igwe. Onye amaghị asụ sụọ n'anị. Agbacha egwu ọ na-anụkwu, agbacha ọsọ agụọ mile. Ihe na-asa n'anya maka na oriri ama ebu na-eji ibi ụgwọ. Ndewo. Good evening, welcome to Volt News at 6. I am Chinazo Oba.
The member representing Idato Federal Constituency in the House of Representatives, Honorable Ikenga Imo Ugochinyere, has declared that the People's Democratic Party (PDP) will collapse in Imo State the day he decides to exit the party. Speaking during a press conference in Owerri today, Ugochinyere, the only PDP National Assembly member from Imo State, expressed dissatisfaction over what he described as unfair treatment by some party members led by the embattled National Secretary, Senator Samuel Anyanwu. He warned that if the unfair treatment persists, he may be left with no option but to quit the party. Back to home in Enugu State, where the government has sealed the X-ray section of the Poly General Hospital located in Asata. Health Commissioner George Ugu on Wednesday sealed the X-ray section. Mr. Ugu sealed the units during an on-the-spot inspection by him and a team of Ministry of Health officials, having identified the hospital's X-ray unit as an unsafe practice with regulatory breaches. The commissioner explained that action was necessary to protect patients, staff, and the community from potential hazards associated with improper handling and operation of radiology equipment. He stated that the safety of the citizens was non-negotiable, adding that any health facility operating without meeting required safety and operational standards would face immediate sanctions. Now in national news, a medical light aircraft crashed into a small residential block near the Kenyan capital, Nairobi, killing at least 6 people. 2 others were seriously injured, a local official says local officials. The plane took off from Nairobi's Wilson Airport at 2:17 p.m. It was en route to Somaliland when it came down in rural Kiambu County shortly after 3 o'clock p.m. 4 people had been lost, including the pilot. It was fatal. Wafulu said that 2 people were killed on ground. Another 2 had been seriously injured. The coalition of United People's Party (CUPP) has condemned the arrest of activist and politician Omoyele Sowore by the Nigerian police, describing it as a blatant abuse of power and a violation of constitutional rights. Condemning the arrest of Omoyele Sowore by the Nigerian police, the action flouts constitutional provisions on free expression and reflects a disturbing misuse of police power, says Ame. He also noted that turning a security institution meant to protect citizens into an alleged tool of oppression was unacceptable. The CUPP further demanded clarity on the grounds of Showore's detention and criticized the denial of bail. The Nigeria's First Lady, Senator Oluremi Tinubu, has attributed the country's high tuberculosis death rate to limited access to appropriate diagnostic tools, despite the disease being curable. Speaking on Thursday during the commissioning of newly acquired molecular TB diagnostic machines at the Dalton Makaranta Primary Health Center in Barawi, Abuja, the First Lady said the lack of early detection tools has cost many Nigerians their life. She was represented by the First Lady of Kwara State and chairperson of the Nigerian Governors Spouses Forum, Mrs. Olufolake Abdulrazak. Senator Tinubu lamented that many Nigerians continue to die unnecessarily from TB and pledged continued advocacy until the disease is eradicated in the country. Now in business news, a group of Chinese directors of Crown Ceramics Nigeria Limited has submitted a petition to President Bola Ahmed Tinubu seeking intervention in an ongoing dispute regarding access to the company's factory premises in Ibesa, Ogun State. In the petition, directors Zhang Kefang, Zhang Lusheng, and Liu Zhenyu and Liu Yuzhen appealed for the removal of police officers stationed at the company premises, which they say has restricted their ability to access the facility. There has been indications that over 16,000 telecom base stations belonging to the telecom operators in Lagos, Kaduna, and Delta states may soon shut down
putting millions of telecom and banking customers out of services. The incident may also affect hospitals, educational institutions, and other sectors whose services depend on telecom backbone in those states. The dispute between the Nigerian Union of Natural Gas Workers, Natural Oil and Gas Suppliers Association of Nigeria, and Telecom Tower Managers over allegation of diesel misappropriation. IHS was said to have alleged that the two members of NOGASA misappropriated the diesel meant for the services of telecom base stations. Moving on to sports, Nigerian women's football has earned more global recognition as Super Falcons goalkeeper Chiamaka Nnadozie and head coach Justin Madugu have both been nominated for prestigious honors at the 2025 Ballon d'Or Awards. Nnadozie, a standout performer in the 2024 Women's African Cup of Nations WAFCON, has been shortlisted for the Women's Goalkeeper of the Year, while Madugu has earned a nomination for Women's Coach of the Year. Finally, in sports, Manchester United have agreed a deal worth up to 85 million euros, which is 99 million naira and 47 million pounds, to sign striker Benjamin Sesko from RB Leipzig on Thursday. It has been reported that United will pay an initial 76.5 million euros for the 22-year-old, with a further 8.5 million euros due in add-ons. Newcastle were also interested in signing the Slovenian, possibly to replace Wantawe star Alexander Isak, a target for Liverpool. And that's the news at 6. I am Chinazo Uba. Have a wonderful evening. Over there. Oh my life, oh my life. Need to be physically fit and healthy enough to deliver a good satisfaction to your partner. I dey live in person for all my fellow man for inside ESBS radio compound.